gị bịado n'obodo nwere ndị wụ echewe agha n'obodo ole ndị echewe agha lekwe ọwụ ndị emewu dịka ahụ ehe bikos a na-eji ọnụ eti azụ n'ofe ọ ndị etiwe azụ n'ofe wu ndị ewu echewe agha n'obodo ọbụla ịbịara ọwụ ya wu ndị ahụ na-asị ekwugodo kwasị chere ka ha bịa ọ ndị nwere nkwuo ọ ndị eji mee achọwa lekwuye nwa ezughị ara ndụ ya ma iji ihe n'obodo ya dị onye ọbụgịnị ewu ka nnọt mana gị jiri ihe ga-enwe nkwuo mọọlụ kwuru sị ọ dị m mara ekwuma ma ekwujuru ekwujọ obodo ewere ikpe ọwụ ndị eji mee ma iji ihe my brother my sister onwe onye wugo so ọ kakwara gị mma na ịgbawara mbọ n'oge asị jụwa ewu ojii mgbe chi na-ejibele because chijie ya tọọ na ọ gaghị ya aghọkwuo ewu ojii ya aghọkwa abalị so gbalị ya gbawa mbọ nwere nwe ka afọ ya eje were ọnụ ekwu enyo were nwee mkpu okwu n'obodo ma ike zawa nwanna gị ma ị nwee iji ihe ịgadịza nwanna gị ma iji ihe ịgadịza nwanna gị gbawakwa mbọ gbasibe ike ya owe olisa ka ọ chaghara gị ọgụ ka ọ cheghara gị okwe ka ọ gbara gị mbọ mere gị ka mgbe dịrị gị na mma ka ị nwee ike dị ka ibe ghara na ise ọgbụghị ndị ọgwụ ego ya hụ eji anya ukwu ekwukwe isi na ya bụrụ ma nwee ndị ọgwụ ego ka eke gwara ịgwọ n'ọgwụ ụbịam ụbịam ọwụ n'afọ nna gị eji eji ụbịam anya n'isi nwanne ji na-agwa agbụghọ ọgwụ ego ọwụ n'ọgwụ ụbịam ka uche gị dịrị ya onye ọla gwa ọgwụ ego ma onye ime bizinesi were 20 naira na-enweta 30 ọgwụ ego ka ọwụ n'ihe ọla imere n'ụwa awụ iwere 1 naira ji nwere 2 naira ọgwụ ego ka uche gị dịrị ya mana dị onye ọla gwa ọgwụ ụbịam ya owe olisa ka uche jere gọnọdụ gị my man